ndị be anyị unu lezi anya ọ ka bụ Ọgazi Amaka onye nke ụlọ ụmụalụ maka ndị na-esonye anyị n'ibe anyị na-eme n'omenala Igbo ma Ọgazi Amaka unu lezi anya onye abụzi ka o jikwata kwụrụ ụbọchị taa na Amazing Love ime akwụ nke aka ekpuchi ọnwa na ọkpụ na eze Uruagụ Nnewi ka anyị nọ n'ụbọchị tata wee na-egosi ya bụ ọmarịcha ife mmemme nke ime akwụ ife kwuru ka a na-eme maka wụ na ya bụ ọmarịcha mmemme nke ime agwụ aka ekpuchi ọnwa n'ọkpụ na eze Uruagụ Nnewi ka anyị nọ n'ụbọchị tata wee na-egosi ife onyonyo ọ na-eziokwu ife kwuru ka a na-eme ife kwuru ka a na-eme ọ ka bụ na mmemme ime agwụ nke aka ekpuchi ọnwa na Nnewi ka anyị nọ wee na-egosi ife onyonyo anyị ọ ka bụ Ọgazi Amaka ife kwuru ka a na-eme ife kwuru ka a na-eme agụ obi ụlọ na ụtọrọ Nnewi na-abata agụ obi ụlọ
n'Otoro Nnewi na-abata na nke aka ekpuchi ọnwa eze dibịa n'ọkpụ na eze. Na mmemme nke ime agwụ aka ekpuchi ọnwa n'ọkpụ na eze Uruagụ Nnewi ka anyị nọ otu onye na-eji na-ata ede ndụ na-ata akwụ ndụ ọkakwa nke akwụ ịnyaba ọnya na-abata n'ọgbọ ọ na-abịa na nke aka ekpuchi ọnwa eze dibịa ife kwuru ka a na-eme ma n'eziokwu Honorable House of Assembly Nnewi incoming I say o daru hinne daru no hinne ay forono daru no hinne ay forono Maka una kaka busho ngoro bu nezu Uruagụ Nnewi ka anyị nọ Saga no
ọkawo ọifọ nke aka ekpuchi ọnwa ife niile na-eme taata na nke aka ekpuchi ọnwa n'uru ọgụ Nnewi ka anyị nọ anyị na-ekene Ịzaga anyị na-asị Ịzaga daalụ nọọ ife kwuru ka a na-eme Ịzaga ekene dịrị ụgụ unu n'ezie anya ndị ọgazi amaka na-ekene Ịzaga daalụ ana m abịa na anyị ka n'ọrụ unu n'ezi anya ụrụ ya afụ eze dibịa na Nnewi ọjọọ bara aka ekpuchi ọnwa onye nke anọ bịa n'ụbọchị taata anyị na-asị gị na arụghị nne kedu ka o bidoro n'ụbọchị taata mana eziokwu otu a ka ọ dị na-arụghị nne anyị kelere gị ọjọbara aka ekpuchi ọnwa na Nnewi onye anọbe anyị na-asị na arụghị nne unu na-esi anya onye abụ nwansi celebrity dibịa ka anyị nọ na be n'ezi anya anyị abatago na kọmpandụ aka ekpuchi ọnwa ife kwuru ka a na-eme nke ndị obodo a ka bụ okwuola agụ Nnewi ọnya dị ọgbọ na-asị adarụghị nne ezi anya ụrụ ya kwụsị ka ha sikwere ụzọ rụcha n'ike ndị ike m ụmụ ọdịnala Uruagụ ọha wụ na ife a na-eme na-aga Uruagụ nwere ife ife kwuru ka a na-eme anyị na-ekele ha na-asị adarụghị nne
N'ezuru agụ Nnewi na nke aka ekpuchi ọnwa maka ndị amarọ ọkawo agụ obi ụlọ otoro ndị ojukwu Ruagụ Nnewi na-abata Agaba idu na bata
ọ bụ Agaba Idu anyị na-anabata Agaba gwuru ka a na-eme
otu onye na-ata ede ndụ na-ata akpụ ndụ ada eme nkịtị eme onye nwe ọkụ n'anya ibe gwụrụ ka a na-eme n'oge na-adịghị anya anyị na-enezi anya atụ akaba ukwu ịbata atụ uke enyi rụọ akaba ukwu ruo agụ Nnewi obere oge anyị ga-anabata atụ akaba ukwu rụọ akaba ukwu ruo agụ Nnewi anyị na-anabata atụ akaba ukwu obere oge a ga-abata ọgbọ ọ ka ụgwa na mmemme ime agwụ nke aka ebusi ọnwa na ọ bụla ezu ụgbọ gị ndị
Agawo, think it was Zago. Think it was Zago, no more. Promotion and the all have to
Aka wona nke aka ekpuchi ọnwa na ọ bụ na ezuru agụ Nnewi ọ na-eme n'ụbọchị taata nwanne m daalụ nụ aka egbuchi ọnwa dị sekọndị ọha nwere ọnọdụ n'ụbọchị taata wee kwuo na ụwa niile bịa ribe na ada eme nkịtị eme ojibo eme ọgọ tubi eletrikal nke mbụ na mba na Nnewi oge ya welcome nwanne nke ka obido taata maka anyanwụ ọmarịcha mmemme na ama na ụdị ife dị otu ahụ na aha abịa na mgbago iri mana abata ebe a nke ụbọchị ata obi ụsọ aṅịrị n'ọhinne na-agazie anyị ka ga na-ezubi eletrikal na-arụ n'ohinne anyị ka na-anabata atụ ka enyi atụ akaba ukwu onye na-abata mmọnwụ nwanyị Adamma bịara na nke aka ekpuchi ọnwa
anyị na-asị Adamma daalụ hinne daalụ hinne anyị na-anabata atụ Akaba Ukwu atụ nke enyi anyị na-anabata atụ Akaba Ukwu nchịkọta nke ụbọchị tata na-asị na gaziere nwoke gaziere